despicable. I don't know what my brother sees in her. Honey, I understand you're worried and you are angry, alright? Don't worry, I understand you love your brother so much. I do. I love my brother so much. He's nice, he's caring. He doesn't deserve such a woman. You know what? He doesn't deserve her at all. You know, women are supposed to, light up the place, make life, a little bit stressful. Exactly. Okay? It's not boring and catchy. You get me? Exactly. I have to do something. I really have to do something. I mean, you don't need to worry about it. My sister's got this. They are specialists on this thing. I know. That's why I really like them, They're straightforward and they're real. It's so unfortunate that they're getting hitched up because I would have really liked interior from a brother. Oh, nice. Yeah. Are you really serious? I'm being serious. Well, I don't blame you for that because my sisters are one of a kind. Trust me, they're sweet ladies out there. You can't get them nowhere, you get me? But you rest assured that your brother will find somebody, nice and lovely, just like my sisters. You know what? I will say a fervent amen to that. That's quite cool. Well, do you fancy to eat anything or drink? No, I'm fine, thank you. I've had too much to drink. Are you really sure? Yes, I'm fine. Oh, okay. Fine. Thank you. Thank you so much for, giving me this opportunity to explain myself. I was really actually going to tell you. No, it's fine. You know what? After talking to your sisters, I think I judged you too soon. And knowing you more, you're a really nice person and I think I've made the best decision. So. Thanks, Tom. You're so sweet. I was actually going to tell you though, because I don't like keeping secrets. No, it's fine. I will always believe you. And now that I know you more, as I said, I know you're not capable of doing anything guile. I'm not. I'm a saint. Yeah, you better be. You can kiss me. What? Kiss you in public? Yes. Come on. Well, are you telling me you've never kissed a girl before? You're playing, you're not serious. You're such a joke. Why are you lying? I haven't. Why are you lying? I said I haven't. Don't lie to me. I'm not lying. You're lying. I'm not lying. Ahụ dị chunu. No, my man. Look at the name. Mukase ko awa. Ongole mo sana awa. Jo me kele dre. I don't happen ne ba. Sige maga oko. Oh, por bu was ko ga te hinta ne we no ne ba. Okay. Maga ne ba. Ba jo buana. So ga te. Mara mo me no na abia. Osi ko me ma abia. Te ko ga na ne ka wa pa. Ọkwa anyị ga-emechala ahụ maka ha ga-echichara gbanye ọkụ nwanne ka gịla ka eru bịa na ka agwọ na ihe emechichana m ihe niile eji esi aka ọtụọla m mechichana m ma anyọn ma anụ ma ose ihe niile eji agwọ ya so ọnụ bịa ka agwọzie emechichana m aka echichana m ihe niile ọzọ iwere emezu ka ọgbụ ọgwụpụta ihe agbalịala nwanne nke ndị nke imegoro nke ka mfe maka na aka nwa ime nkwa ọ na-ara m ahụ ego na koko mme nke taa ya dị mmiri mmiri eme echi ya ara ara chukwu atara nwanne nke ka dị mma amadị m ka esi emegide ndị biko a na-adọkwa isi na kichin ma anyị kichin ma awụ kichin ndị nsọ St. Elizabeth ya kọrọ m ihe ọmanụ niile a ka iji eti nkwobi nwanne John apụta m ihe emi mmanụ ihe bụ enwere ihe bụ dị ha ibu isi ihe niile ịbajiri ya awụ mmanụ ebu ha ibu egwu ka ị na-egwu mba egwu ka ọ na-egwu ga-eme ntị egwu ka ị na-egwu maka na ị were nnukwu mmanụ a na-esi nri nwanne m nwaanyị nọkwa ezigbote nsogbu maka gịnị meziri tii chema kụziri gị sayensị anyị chọpụtago na mmanụ nri bụ abụbụ nnukwu a na-akpọ saturated fats saturated fats a na-ekwu okwu ha na-ebu ihe na-akpọ cholesterol enwere ebute n'ibu a ha na-ebu na-eme nwatakịrị mana ihe ya mere o ji akọwa ịhụrụ cholesterol m na-agwa gị ebe ihe a ga-eme enwe na-ebute nsogbu niile nọ n'arụ mmadụ maka ọ nọ n'ọbara gị na-agagharị o nwere ihe a na-akpọ protein Chineke proteins a na-ekwu okwu ya
You're not cholesterol back at the house. Now forget that thing. Forget that. I think you went to Obi. You can have Bia. You are not cholesterol. Didn't we stop when I must come down and spoke at them. I can now go. Oh, yeah. When the end, you're going to give me a lecture. I'm poison. Okay, Missy Chat, anyway, she went home kind of. Hey, Tauta. Abantu. Chimo. What the typical one? Look at the hitch of age. I don't know why I this. You know, when none of them look at Amni now. What can they make him? And they could not parry the know the party the hitch. Kill no home can it. Oh, when Barry up by a reggae. I just got to the kitchen. So you are yeah, you are you indicated a quack again. I am what a shaka. Don't get me seconds. Lena, whom I asked him. When they happen, Jesus, I'm more alone, so one. How much alone? But hey, it's a ring. Cook say no mamma de Mayaga no yo. The Pochalaka. I don't know more because Moses saw. Nna m hapụ ga ofuru obere nye. Imela hapụ ndị osote ugbu a leki ihu ha achicha nọ. Biko hapụ maka jewenụ. Business got talent. Nwa ada dia. Ofonye ni mo le go di dream ni le ngaji here ke ima no afa. Ma chere ko detu no. Ki ma hafa. De ko dia ka mara me odela mma. Ona kwa. I want to follow. What the way she go? Ibomaka UK TV presents Igbo Sports and Fun Day in London on Saturday the 24th of August 2019, which is the August Bank Holiday weekend at Rutland Walk Sports and Social Club, Catford, London SE6 4LG. Time 12 p.m. to 8 p.m. Activities for the day are parents football match, male and female, parents race, male and female as well, children's race and football match, Igbo folk tales for kids and Igbo language lessons, drafts competition. There will also be Zumba dance performance, fitness coaching, table tennis competition, children's face painting, DJ music, barbecue of different flavors, and many more. Entry for the sports day is free for adults and children. Then, the next evening being Sunday the 25th of August 2019, the fun continues with a gala night for adults in the hall of the same address. A beautiful and hilarious affair for us all. There will be exclusive DJ music, couples dance competition,
on-the-spot fun questions for couples. So ladies, get ready to berate your guys, and men, get ready to be gentlemen, if only for one night. Haha. It will be a night to remember. There will be assorted drinks and food. Tickets, £20. Time, 7 p.m. to 3 a.m. Igbo, be there. Bring your friends along as well. DJ for this event is legendary Father and the Meantime. This event is gonna be anchored by Igbo talk show hostess Silva, fully supported by Liston College London and Valor Promotions. Ndewono. All work and no play, it dey make me a tall boy. Okwana bania. Our Mama Women Association UK invites you to their fundraising event for the completion of their hospital and maternity homes in Our Mama. Indeed, these lovely women are striving to bring Our Mama Hospital to a 21st century standard to save the lives of many. They have provided quality equipment like surgical equipment, infant beds, and have also set about reconstructing the building for the safety of the patients. Now they are organizing a fundraiser to complete this work that they've started, because whatever is worth doing well. Everyone is invited to this event. Date, Saturday the 21st of September 2019. Venue, Millwall Club, Honshaw Street, off Ilderton Old Kent Road, London, SE15 1HB. Time, 6 p.m. to 12 a.m. Tickets, £20. There will be different forms of entertainment and refreshments on that day. Remember that this is for a very good cause. We need quality health care in our community because human life is irreplaceable. Please be there. For more information, please contact Lola Dominica Ahaluke, President, 0794 713 0627. Mrs. Benedeth Kelechi Okorobosco, Director of Social and Chairperson, Project Committee, 0749 066 3661. Mrs. Pat Onwomere, Publicity Secretary, 0756 114 0411. Yadiru no Mao. Chineke m na-efe bụkwa amadio ha mapụkwa icho Jehova m na-efe ụkwọ nụ aka n'inwe n'ọdọ dị irishi dị ihe mbịa ga-anọ kemgbe eme ihe nke ọ na-apịa nga ma na-akpọ m shinsha ahụ ahụ enweghị m ga-asụ na eziokwu m niile enweghị ọbụla m ga-asụ legodi ndị m nọ nga na-agbachitere na-asị egosi onye ga-alụ ha akpọtara ha nsị na-agwa ha dị mma ha bịa nga na-eri nshi mmatakwa n'ụlọ bikọs nne na nna ụlọ werele ụlọ odigbo gbacha ụlọ girigiri nkecha ebe mmiri nwa Angela elebe ha na ugbu a enwere ka ụlọ mụtara ọ ga-anye ụlọ n'ihu ngwa nọ ele ihe nọ ga-eme agụ na agụ m gịnị ụmụnne gị prọfesọ anyọ anọ ka nọ nga ụlọ ka nọ nga gbandụ ga-aga buru na akpa ụlọ ugbu a Chineke n'ụlọ m pụọ arịa ebe ọbụla ha nọ chọọ ugbu a buru na akpa gị buru ke ha niile kpọrọ ugbu a shi nga abụọ Come on, agụ na agụ m biko nyine n'ụlọ ka m rie ị ka nọkwa nga bịa Nkechi nyọrọ gịnị mezi ọ gịnị mezi iji wee gbuo nwanne gị nwoke mmiri ọkụ niile a ị chọrọ ime ka ị chọrọ igburu m ya ịmakwa na ọ bụ ofu mkpụrụ anya ji isi ụgwọ
We scare him for life. Yeah, no one say ya. Oda no kifi me da. O what if for me to me say dey to. Iwe jinu e paso mo isboti iwe. Yotla ama na ihe awu ihe game ngeji ba mpara biti ha paso mi iwe eziokwu ka na agwa gị. Nkechi nye nwanyi ma. O gini, odi agwa ikpakwa jukwara m anya. Aghọtara m ka isu ekwa odi agwa. Nke bụ iwere mmiri ọkụ wee wụọ nwanne gị nwoke otu a. Anyị mara gịnị ya dịka eri mgbe ụnụ bụ ụmụaka. Kedu ihe kwasịrị gị gịnị ma o ji ekpo odi agwa biko gwa m. Gwa anyị ka anyị nụ. Gịnị na biko ma ọmị nwekwa ihe gbasakwa nwa amadị na ihe ọ mụ na Nkiru anyị nwere mere ihe. Unu mmadụ na-abụ. Ọ gịnị meziri gwazie m ife mmadụ unu mmadụ na. Ọkwa ihe anyị chọrọ ịgwa gị ma ọmị. Ọkwa anyị nọ na-agwa gị na o nwekwa ihe gbasara nwa amadị n'okwu a na-akpaso nwatakịrị nwaanyị iwe. Na iwe akpasokwara na ya ziri ezi ihe o mere agamasị na o ziri ezi. Ikwekwana ege m ntị gbara m watch your tongue. Kpachara onwe gị anya ịgbazina n'okwu etu awa. Ihe anyị na-achọ ịgwa ma onwe eluigwe. Oke, mgbazie m ya kwụzie ya na ọka nnụ. Nkechi nyere biko nụ. Agụtara m ka isi wee gba ụdị agwa n'ebe ụmụ nwaanyị. Biko gwazie ya na anyị kedu ife ọ bụ kedu ihe butere nke a? Ọwụ na ha bịara nsị ka m shie nkwobi nye ha rie mbanye na kichin na-emezi ihe sịkwa ka m kụziere ha ka ha hụ otu esi eme nkwobi ọwụzi ka a na-emezi ihe m na-egosi ha obere mmanụ tasara na tebụl ka nwanne ka bidoro sụọ na bido kparịwa m na-agwa m na m anaghị eklin kichin ma o ruru unyi na mgbe onye deti ngwa ka na legodo otu kichin si ọ bụrụ na kichin gị ruru unyi ọ ha na-efichi ya na kichin nwanne ha nwaanyị ọbịbịa jee gwawa gị na kichin gị ruru unyi kichin gị erughị unyi ihe nke kwa ọzọ m nghọta ukwu nke a kedu ka ụdị ihe a ga-esi wee na-eme na o jikwara m anya dị mma na m bịara dịka m bago ụlọ na m shige nkwobi ahụ ụlọ m bịa m tige mmanụ na ihe nke ha bidogwa m jikwa wuru iti bọrịbọ mmanụ m otigire na ihe o juru eju enwekwere kolesterol enwere limpopo enwere protein krikro agbamihe akpọga na mmadụ ha kwọ ngwa iti bọrịbọ na ọ ga-eme m epu ipu ọrọbụ nsị ha na elekwa na ọdị mkparị dị ihe mgbe ha na-emene ivin nchicha ihe nọ nsị ha okenye ha ka harị Nkiru ewure edetu ya ọnụ osi tiwe nwanne ka etiwekwa ha na-arịzi eji m eme karịkọchọ Nkechi nwanne ka na Nkiru agbarazie gawa na toilet gaga na-agbọzi agbọ ebe ahụ n'ọnọdụ na ihe m shiziri gịnị unu abụọ si na ọma ha ga-esi ebe unu abụọ ma unu kacha ọjọọ echi n'ala Igbo mechie ọnụ gị akparịkwana ma ị ga-ata afọ ya nwa amadi esikwara otu akọ ọgwụ na-eyi ụkwụ anyị mmanụ bịa nwa amadi ihe ọkụrụ bụ eziokwu agwazina nwanne m okwu etu ọ na-understand ọ dịrọ mma ụdị agwa adịrọ mma agbazini ya ọzọ ọnụ mmadụ na Nwanneka na nwanne ya nwaanyị ihe unu mere adịghị mma unu ga-eje yọọ mgbaghalụ ịghọtago yọọ mgbaghalụ maka na ọ bụrụ ka esi eme ife ọnwa nnụnụ nwaanyị ka ọ bụ ịnụrụ ya yọọ ya mgbaghalụ mọmị n'eziokwu kwanụ oge anyị si ebe a wee pụọ o wutekwara anyị ka anyị si gbaa agbọ masị ya biko na gbaghara anyị Nkechi nyere gbaghara maka ọ gbara mbọ sie dị ndị anyị ekwesịghị iji otu ahụ wee kwuoro ya okwu kama kwa nke gbasakwara kolesterọl ahụ anyị kwuru ebe m kwụkwa ka m kwuo otu ika mmanụ na nni awa o ji mmanụ nọ gbogbogbogbogbogbo na nni ọ bụrụ ka esi esi nne nkịta anyị gụrụ akwụkwọ kekwa n'uru akwụkwọ anyị gụrụ sayensị achọpụtago na mmanụ bụ ife a na-akpọ kolesterọl kolesterọl a ọ na-anọ na nke ha na-akpọ ya ọbara mmadụ na-erugharị o nwekwara ihe na-ebu ya ebe ha na-akpọ proteins ha kpakọta ọnụ nsogbu ada na-akpọsa lipoproteins okwefe lipoproteins a Prọfesọ Stephen Hawkins anụgo m nne biko gbaghara ụmụ nwanne gị gbaghara ha iwe gị dị ọkụ dajụọ ịghọtago gbaghara ha
ụmụazị na-enye ha nsogbu nke gị Mary Amaka jee wetara m cholesterol nwanụ jee wetara m cholesterol nwanụ ndị ọfọlụ bịa ọkwa kichin gị jee kute nri nọlaanị otego sis ụtụtụ ha stres bara gị nọlaanị na nke imere nzugo nekwa nke nsị nke ntọntọ adịghịla ọnụ ka ndị ha jee wetara m cholesterol ka nsogbu ndị nọ na amatị ebe ka ị na-eje nọlaanị nwa m nwoke amapụ ndị a ọnwere ọma mere ọ na-eje iyo ha na-abụ na-eji ịkpa nkata ha rue na chọọ netwọking achọwa onye ha ifuru nke ha kpachaa nkata onwere ndị sayentist nọ n'ụwa ama ghọta ihe ya kwuru onwere ebe ị na-eje tupu Mommy, I'm Uncle Peter, Uncle Lawrence. Now, the cook of a loan of Sosa Hamburg Garden. Ever come up and TV, this is mainly the mom with motion in the kitchen about. I'm a hope I'm cash. Oh, me, you know, copy on. Kita ka bịa na na-asị m cholesterol. Biko nwa amadi. Jee wetara nwanne m nwaanyị mmiri juru oyi na friji. Okay, sir. My birthday, my biko ị na-weta nke ejila ezigbo oyi ghọtago because ama m na ndị osochi egbu anụ agaghị ekwe m ṅụrụ mmiri tọba otikpo na ụma amalụ nke bụ cholesterol na nke bụ lipofin na nke bụ lapofin Dalo mommy, dalo sọ. Chai, nne, isi ka parado ni. Na stress ni na ha nye genu usekwu azi ihe ni na. Dalo sọ mommy, dalo mbe na ị ga-adị o. Ndewo. Thank you ma. Oh, gozie kwa onye ọma kịta, ogo onye ọma. Kama mọmụ oge a na-agwa bụ ihe nwatakịrị mmadụ mere. Gị tikara na-abịa ndị iti maka na ọ bụ maka nwa amadi ofu nwa nsọ gị. Eziokwu. Mmanụ atọ mechie ọnụ ebe ahụ na-atakọrọ na nna m. Ọzọ ukwu nje emetụ ụlọ. Obere ga-eketa na kpara nkata. Nsi nchekwa ka m zuru onwe n'ike biko m. Mọmị amakwa m na ha gwara gị n'eziokwu ahụ chọrọ ịnụ igbufu m maka nwa gị nke a niile eji ete epele o biko ama m na ha gwakwara gị eziokwu mana ị gbarazie bịawa na ọchị ma egbuoli ya eweliwe biko Obi bụkwa nsọ aṅụrị na ihe ha dịrị mma ebe a na gịnị na ụdị abatagokwa ebe ọzọ biko nọ a ga-esikwa n'otu ahụ na-eme ya na-aga n'iru ama m na gịnị unu edozigo nke ọfụma maka na afọ mgbe unu si amụ ndị ọma jikwara nke a hapụga ha biko ha bịa nke a bịa dị ime nka si na onye chọrọ cholesterol ma nyekwe ọ bụ na ọ nọ na ha nwa n'onwe ha ama m n'iji mana ha na ha jikwa ọ na-eme na olu ha na nke gbasara nke nwa amadi ara ị na-ebufe ihe gbasara n'obi anyị wee na-asị biko ọ ya akpara mma na iji ya nwa ya na nwa amadi nọ maka nwa amadi ị ya mkpara gị eri esiwe na-esi ụmụnne ya anyị agbakere ya na-esiwe ya dị biko mara kpara gị ga-esiwe na-enwe ihe gbasara maka nwa amadi maka na ihe gbasara maka ị na-ebufe obi ọ jụkwara m anya otu isi wee kpọrọ osita wee jee megide wee jee chụpụ ya ọ jụkwagharị nne ọ bụ na nwa amadi afọ ọzọ ya bụ nwatakịrị n'anya ọ chụpụrụ ya kezi nke bụ ibe kwụrụ kpara gị na ahụ gị na osita kwanye n'iwu onye ọbụla mana ihe gbasara osita a na-adịghị mma iwe kwara osita
iwe kpọrọ sista bụ eje unu ga-echụpụ ya bụ ọ bụzi na ndị otu sista mmelụsịrị ya bụ nwatakịrị ahụ akpọti ya anyị na nsogbu ụdị ihe anụ nwajukwara m anya nwa amadi iwe nke otu ahụ ị mara nwa amadi ọ na-enye nsogbu rinne kama nwa amadi ara atụ asị nwa amadi bụ onye na atụ ụjọ na nwa amadi enweghị ike si nwata nwaanyị si ebe a pụọ o nwekwa ihe si ya oge nwenata ihu ji wee jide tinye ya na kọna ọ maazị ihe oge ya chụpasị ịkpọ ọmịsị nwere nyere ya aka onye maka m na-ekwu ya nke kwesịrị ilebara anya ọmasị m eziokwu ka ọ na-ekwu eziokwu ihe mere na ya ụta ka o si maka na ka ti wee nwa amatịkọ nna ya nwoke ọ na-enwe ihe nọ na ya ọ ga na-eme otu o si eme ka anyị lebakwara ya anya ọkwa eziokwu ka ha na-ekwu ihe m chọkwara ikwukwe nna ya nna biko kwulite na ọ bụrụ na e nwere ihe dị mkpa dị anya ma ị chọrọ ka anyị nụ ikwuo ya ka anụ ka e were ehihie chọwa ewu ojii mgbe chi na-ejibe onwe ihe na-agwa anyị nwee nke na-eme n'anya mara onwe nke onwe ihe ị nwere ikwu n'ihe niile kwulite okwu ka anyị na-ahụ ihe ị na-ekwu Mami wo si di o go si di oha o go si di onwe ihe nwa agbọghọ ji wee jide mana ihe niile na-akpa na-ekwu achọ ikele nwanne m nwaanyị anyị niile ọ na-ekwu ọkwa n'eziokwu anyị ekwutere m n'onwe ihe nwatakịrị ji jide m awụkwanụ sọsọ mụ ahụ ekwerekwa m n'onwe ihe jiri isha jide ụmụ nwanne m ndị nwaanyị yala anti nkeji because ha nọtara di ọkpọrọ ha nnọọ na-akọ ehihie isi na-eme nnọọ ha na-esoro ya na-agagharị ụlọ ekpere niile dị iche iche azụkwa m ka m kpọọ ya ugbu ahụ esi Trisha onye bụ Trisha Trisha nwa ogige eche ndụ nke agwọ ee ka a kpọrọ kpọbata ọkwụ biko iwe ụlọ anyị na m agwa ahụ ọsịsọ achọ m ka ọ dị nnọọ ka m na-agba ha mgbe okwu ewochimo esi gịnị kedụzi mgbe nke a bidoro ma ọ mị o tere okwu ebidokwa na-eme ọ dịghịkwa anya onye mmadụ na-aga ha afọ kemgbe o bidoro ọ karịgo ọnwa isii isii mana ị gwara m ma ọ mee gbara mbọ ka ngwa ha ka ha ghọta ihe na-eme ghọta ihe Trisha ji ha na-eme pụta ha niile nwe ike kwere gị ntị bịa ụnụ mmadụ na-anọ atọ kwuru n'otu ka ihe ụnụ nwere ikwu n'ihe niile ya na Trisha ji ụnụ na-aṅụ garị since ụnụ ahụ na akwụkwọ niile ụnụ ụgụ as educated as you are ụnụ enwere ike were ọgụgụ isi ụnụ mmanụ nke bụ nke ifele mmemme a ga-enwere n'ihe o ji wee jide ya bịa Nkechi abụ m afụkọlụ na-abụ na aga akụkọ ọgwụ na-abịa amarakwa m na ị nwere ike izoro m ihe otu biko gwa m kedu ihe ọ gwara ọrụ nwere o ji unu were si wee na-agala ebe niile ahụ biko dị ọnwa m eweli iwe na agwawanyede akọwatarala gị ihe since ọ dị n'aka kama ihe mere n'ụwa enwere m afọ ime apụọla m mgbe ugboro abụọ elekwe ihe ị chọrọ ka m mee ya ha abịazi na-agwa m na ọ maka m na-atụ ụjọ ka nke atọ ghara ime so abịazi na-agwa m na ọ maka o nwere ụmụ nwaanyị ndị isoro na ịchụpụrụ so na ị gaghị alụ ha iwe kwapụ ha na ị gaghị alụ ikpeburu ha nkwa na ị ga-alụ ha mechaa sizi na ị gaghị alụ ha na ọwụzi ha na-eme ihe niile a na-eme na be m njizi na-atụzi ụzọ si ka m gaga mara ihe m ga-eme ka m gara ikpe inwe nke atọ ole ihe m chọrọ ka m mee iwe kweta ikwetezie wee soro ya omielekwenye m ga-eme enwene m nke abụọ nke nnọdịdị ka nke atọ mee kemgbe m bịara iji ede enwene m mbikarị ugboro abụọ elekwenye ihe m ga-eme amasịkwa m ihe unu chọrọ ka m ọ bụrụ na chukwu bidoro igwe ma onye nwaanyị a ihe m ga-eme egbu ya otochi n'ome ati m na-eru iju mgbe ọbụla chukwu ma ọma ha ala fri
mgbe m chụkwara ma nwere nwaanyị ọbụla mmejọ n'ofu nwaanyị m chọrọ ịnụ nnọkọtara wee mee gị n'isi nwoke ọzọ wee jewa n'ọnwa ya ma mejọ n'ọnwa nwa mejọ ya na m nọgide wee sị ka m nọrụziala onwe m Chukwu wee kpọrọ gị wee kpọtalụ m amarazị m ka isi wee jebe ụdị ihe a aka m dị ọcha na enwere onye mmejọ Nkechi be m ibezina cheka ngwa gị nke bụ eziokwu onye na-eji unu na-akpagharị from one ụka to the other from one ekpere to the other na-epigharị piem gam ijukwara agwa ya ọ na-arụrụ ntị ọ nụrụ alụ ọ tụrụ atụ ọ mụrụ amụ ọ nọrọ n'elu ọ nọrọ n'ala nwaanyị na ọ na-anụrụ dị ka nsị ka njọ gị mbọsị ọzọ siri ka ya jụọ ya sị nne m kedu nke iji adịghịzi ka na ntị Chukwu na ahụ na ike nụọ gị ga-emekwa gị mụọ nwa nye nwa anụrụ amụ ọ tụrụ atụ ọ mụrụ amụ ọ na-eme ngala you shouldn't cry my dear mechie anya bizina amacha m ụmụ nwoke ndị dịta gịnị imagine o wee na-asị na gịnị mere n'akwụkwọ ya ka ha na-achọ ya bụ ọnụ nwa n'akwụkwọ onye ọgwụ Ka ọ gwara anyị. Mami, anyị gwara ya ahụ. Kasị anyị na ụmụ nwoke anyị nwe nke enwechitere ahụ. ọ na-achọ ịrapụ ụlọ onye awụsụ anụ elu ọdịhụ anụ ala osohụ ọ chọrọ ịrapụta ụlọ ịghọtago ụmụ nwoke niile ndị dịchakwa eplet ndị ji ego onweghị nke na-abịafere ya di ọ na-ahọpụtasị inwekwala akwụkwọ onye nwere akwụkwọ onye a mara mma onye a nwere ofu anya onye a nwere anya imi mpịa ọ na-arọ di ebee ka o endere ya tata ha bịalụ ọkụkọ ma di ọbịalịa di bịalụ ọ nwere nke a na-abịara ọ ga-afụchadịrị ofufu ọfụrụ nke na-enwere akwụkwọ ọfụ nke na-ejiri abụ enwere pọntị akụkọ pọntịla akụkọ gịnị ka na ọfụ nke na-enwere nke onye kansụl flat na-abịa ịnụ ya agbachrisha mma Tisha, common ilu di ike ilu di adịrọ na-eso ada akwụkwọ ụgbọ ọlụla na British passport Chineke ma ya ihe ọbụla mere anti mme unu a ihe m ga-eme ya m ga-egburido nwa n'obodo a hapụ ma ihe m ga-eme ya ọ ga-eju ya anya ọ ga-ama ihe kụrụ ya n'isi jee hazizialụ anyị ọ ga-adị mma ịghọtago Nkechi be m iko mbọsị ọzọ ga-azụtara m ngwa kolesterọl onye kolesterọl ala kolesterọl protein ọ bụ n'ụlọ ọ dị nsa ọchịlịchị na hapụ n'oturisha na onye nwụrụ anwụ na-aga ije ka ọ bụ Our Mama Women Association UK invites you to their fundraising event for the completion of their hospital and maternity homes in Our Mama. Indeed, these lovely women are striving to bring Our Mama Hospital to a 21st century standard to save the lives of many. They have provided quality equipment like surgical equipment, infant beds, and have also set about reconstructing the building for the safety of the patients. Now they are organizing a fundraiser to complete this work that they've started. Because whatever is worth doing well. Everyone is invited to this event. Date, Saturday the 21st of September 2019. Venue, Millwall Club, Honshaw Street, off Ilderton Old Kent Road, London, SE15 1HB. Time 6 p.m. to 12 a.m. Tickets £20. There will be different forms of entertainment and refreshments on that day. Remember that this is for a very good cause.
We need quality health care in our community because human life is irreplaceable. Please be there. For more information, please contact Lola Dominica Ahaluke, President, 0794 713 0627. Mrs. Benedeth Kelechi Okorobosco, Director of Social and Chairperson, Project Committee, 0749 066 3661. Mrs. Pat Onwomere, Publicity Secretary, 0756 114 0411. Yadiru Mao. Ibomaka UK TV presents Igbo Sports and Fun Day in London on Saturday the 24th of August 2019, which is the August Bank Holiday weekend at Rutland Walk Sports and Social Club, Catford, London SE6 4LG. Time 12 p.m. to 8 p.m. Activities for the day are parents football match, male and female, parents race, male and female as well, children's race and football match, Igbo folk tales for kids and Igbo language lessons, drafts competition. There will also be Zumba dance performance, fitness coaching, table tennis competition, children's face painting, DJ music, barbecue of different flavors, and many more. Entry for the sports day is free for adults and children. Then, the next evening being Sunday the 25th of August 2019, the fun continues with a gala night for adults in the hall of the same address. A beautiful and hilarious affair for us all. There will be exclusive DJ music, couples dance competition, on-the-spot fun questions for couples. So ladies, get ready to berate your guys, and men, get ready to be gentlemen, if only for one night. Haha. It will be a night to remember. There will be assorted drinks and food. Tickets £20. Time 7 p.m. to 3 a.m. Umibo, be there. Bring your friends along as well. DJ for this event is legendary Father and the Meantime. This event is gonna be anchored by Igbo talk show hostess Silva, fully supported by Liston College London and Valor Promotions. Ndewono. All work and no play, it dey make me a dull boy. Okwana bania. I've just got off the phone with Mom and she said that she's been calling you but you're not picking up. Ewo, all kilo so mu phone mu na aba jacket because hotel me biko. Down. Dalo ngam haye. No kwa na nya o. Odka eluzo miti na silent secretary vibration. It's fine. Mom said that we should wait. She's gonna be here in 2 hours' time, so we'll go home together. Odima, so badro. Eba na negun karabia. Kamu aje zuobelike. Eh? I would call it is a 1-on-1. Daddy, you can take a woman and go off man. Hey, and I sim now. I'm on home. Negna, I give a Negna one wife. I will come this week. Okay, so I'm my uncle. No, I Jim, let's come back and be a quad of those are big and every dinner. Let me check if the bed is okay. Okay? Papa got getting out to Mamma. Usually thinking. Darling. Oh, big idea.
Nwoke mmadụ agaghị ezi ga-ejeti na before mama abịa. Nga Ozuzu ya. Ọ na gị onye nwere nwa nọ na Central London. Iburu m ụtụtụ abịa, ehihie abịa, abalị abịa, mpa abịa, mma abịa. Nwa ekpesu ha abịa nga na onye ọbụla na-enyarịka m nsogbu. Adị m ezu na ihe nke because ọ bụ na nwanne m nwoke ka m na-agbagode nkịtị ka alụchagodi m alụcha ka m ga-eji nnu ihe m na nnu ga-eme. Elutika ihe wụ ihe na-akpụ ebe niile mgbe alụchagodi mbata ka m nnu ga-ama ma onye m ga-ekwe ya papa nga. What's her name? Beatrice's daughter. Yes. So big. Wow. And she's so pretty as well. 17 years old as well. That's now what to check on was my book. She's probably even bigger than me. I'm kind of thirsty. Do you want to drink tea? I want to make tea for myself. Yes, sir. Let me go one. Nemo, biko check na aka na ọzọ. Ndewo na onye. I wo ụmụnne Fred, anyị na-achọ Fred. Kende bụ ndị a? Ọkwa ụmụ agbọghọ Dịka ukwu na onwe ya. Yes. Agadaga. Kekwanụ. Okay, bekwa ka usu wepụta. Anyị si n'elu daa ka bịa hụ n'nwoke ọma dịka gị. Si n'elu dakwasị bupụtara gị onyinye ọma. Onyinye chakacha ma kwa nwa. Daka ilere ihe a na-akọrọ gị ebe. Negosi ya mezie ne ya nụ. Rege nwoke ọma. Keke kesi anya ahụ. Mana ana m na-agbagharị dị bụ kama ọ gwụsịgo m ihe niile keke. Abịazi m ka ndị ka obi anyị girls gwanye. Anyị na-asị ka anyị bịa kwụrụ gị ka ị gaa ebe okwu na-ada ọrụ. Ka anyị gaa marịa ahụ gaa ịkwọkịrịkwọ lawa kwa n'abalị a. Araba nko na Ọ dị na mmanụ nwere kwesịrị ike ịga taa. Ka ihe na-aka ya. Nwee ebe ị kwesịrị ịga n'ime mkpọ mụnwa bụ. Chere n'oro gịnị na-eme nke a? Biko Fred. Fred onye nwe onye a? Onye nwe onye a? Ụmụ na-ajụ ajụjụ ebe a. Ị na-ajụ ajụjụ nwe onye? Nnukwu na ọlị ka mmadụ. Si gịnị mere? Asị m nwata nwaanyị nwekwa nsọ. Atọ. N'enyi ihu ya ka ịgwa onye a. Ịchụkwara ese ma batawa ebe a. Ị chọrọ ka anyị pụrụ ya nga ugbu a. Agaghị awụsa ụwa gị ebe idotere ya ụra agaghị apụrụ ya nga na because ama m gị. ị na-elekwa ihu the girls. Na-asị ị na-ajụ ajụjụ gị nwe iwu onye. Ọhịa m ji jụọ gị ya again because ama m onye iwe ọfụma. Legodo onye abịa nga na-akọrọ m ihe m na-amaghị akọrọ m akụkọ idu n'ọba. Ọ gị nwa wee enyi nwaanyị Man Friday. Abịa nga akọrọ m ihe m na-ama. Ọ wee enyi nwaanyị Man Friday. Man Friday? Yeah. Auntie, what did you just say? Gbam, ị nụrụ ya anụ enyi nwaanyị Man Friday. Ọbịa nga emere m ihe eshime. Rita, egekwara ya ntụ ihe okwe keta akpara ọmakwa m inyo. Na forget that thing, ama m gị ọfụma. Nke ihe ọchị na ya wụ. Na ya enwe ha ka ọ gị. Man FF. Chaka nwa. Jogoyogo nwa. Ha. Rita, biko check na aka n'ọnụ ụzọ. Uncle Amos. Oh, Rita. Good evening. Lekwa na anya ahụ. Ibusigokwa. Bụrụzi amalịcha nwaanyị. Hey, Ike, biko, lekwa na anya ahụ. Uncle, welcome. Uncle, no. Ndewo nọ. Ka ego nume. Chidimma. Ị na-ebe a? Lekwa na anya ahụ. Ịmakwa onye ahụ? Ya bụrụ nwaanyị ma Fred. Ọnwa n'ụlọ. Man Fred. Oh, you want my friend. Oi ma. Nkakpo obi. Asa akpọkwa. Ha, mmiri agba dike. Ọ gị nne. Kedu ihe na-eme ebe? My friend nke a na-achọ. Ndị uwe ojii ga-ekwusi. Lu na be ha onye ọbụla agbafusi. Anụ m na-achọ ya, afụbeghị m ya. Ebe a ka o zoro. Uncle, ebe a ka o zoro. Uncle, she's meant to be my brother's girlfriend and bride to be. Yes, sir. Eziokwu ị nọkwa na nsogbu. My friend. Oya nwanyị ka ijere kpọrọ.
afraid. Makagin. Ozuzu, Rapiak. When you remember, It's okay. You've heard her. Go. Leave my brother alone. He's not for the likes of you. Why no one abate you? When you hear me, it's your own. Okay, I'm a panua. Oh, I must be. It's here. Because I no bottom. That's not the community. Papa, me, the one that's okay, Emma. Me, I really want to get Papa. Okay, no. Right. You must be a call now. Now, what a wine that you know, boy, why my Friday? That will be a more joy. You couldn't force them. Chubu can one doka. Another one. Why not an answer? Hey, as you Biko, Chidema, or Indian work in a shell after one work. You can Indian work, one and Ndoka can get a meko. Biko, one more Zom one Biko, Iggy save up. Papa, rap one more no Biko. Papa, you need a happy girl, Mammy, a happy girl. Oh, Maggie, You work at the heart, but I'm the way how blam you pig. Only in up with the channel. I can tell what I'll come back and drop them, Lama. Go. Mamma, you may walk home. Rock, but then I won't be each of my children. Walk home. Go, leave my brother and Amala. You want any name at a time. You get you from my boy. Oh, that talking on you the network. Zero. High five. I'm one day. Look at that. Thank you so much. I couldn't have done without you. I couldn't have done without you. Do you want me to shout you a drink? Because I've got loads of drinks. You're not judge. What you put us in my paper? Just go to the kitchen. I'll be there for you. Okay, thank you. Hey. Listen, it's okay. Don't be sad. She's gone now, and more will come. Good ones will come for you. Okay. Take her. Take her. Okay, Uncle Amos, Daddy. I'll see you later. Bye. Wait till we go. Why not here? Eh? Thank you so much. You go. Yeah, I mean, I'm going to Jessica. Me pega na ke mara na onye gị na ya nọ bụ onye ori azụ. Kama nye na onye so. Aga m na-abịa nete gị. Onye go bịa. Kpọrọ ụmụnne m anya bịa nete gị. Nego. Ngwanụ. Ngwanụ. Amos. Iso no mai kanye ku mai. Ayi arapụ mmanya mgbe ọzọ. Maka na ibe a mere nụ. O tụrụ m n'anya. Na ife dị egwu. Mana nsogbu adịrọ. Ị ga-akawa arụ chọba onye ọzọ. Ọrụ ụmụ nwaanyị ka. Nwoke m ga-anwụ mmanya. Ọ bụrụ nke dị na friji, anyị dị na restọrantị jee ebe afọ jee nwụọ mmanya, nnukwu nke bụ ego gbalị egwu. Ọ bụ ka o si wee jee. Aga m eje ka m mgbadasị ya. Emesịa anyị abịanụ ka anyị nọkọ wee nwụrụ ya nke bụ mmanya jekwuo na restọrantị nwa. Ka m jee na enwe ndị na-akpọ m mgbagosi ya mgbagorịtakwa ọzọ ka mụ na ụlọ kpali ya. Daalụ.
ụkwụ na-ebe na-eje mbata ka mkpọzie elu ịma na onye nna abịa na nke elu nwanne karụ nke akpọrọ m n'abalị ụnyaahụ from America onye nwa ka m bịara efu ngwanụ mmecha mma akpọchi ya ka ọ dị bye. Auntie Ndewo. Nwanyị nwa mgbudu. Eke imelu. Anya m fụrụ gị akpụkpọ na nsogbu adịrọ ịnideghị ikwu ịyọwa m ayịyọ ịma mụ na nwanne nwaanyị kara adịkanụ amaghọ ka m esi wee kwughachi onye ahụ ụgwọ ife niile o mekọtalụ maka na oge ọ na m akpọ na nwaanyị ọ hapụ ife ọ na-eme gbalụ ka ọ bịa maa na m adụkọ nke bụ ndụ ife nwụọ mgbe asị nya karo n'ife a ka m chọrọ ife onwe ha owu ife oyi enye m nwa ka m esi kwughachi nye ụgwọ ife niile o mekọtalụ m onye ka o ji ewute m n'ife a na-akọ onye ka o ji ewute m ịma na mụ na-afụ go na nwoke a na-akpọ Man Friday na ndị otu ya amụkwanụ na ọkara omere ụnụ ji wee matawa na mụ nwa amọdụ na ụnụ bụ nwanne anyị nwanne mma ya tọrọ mmadụ ewo mụkwa na ofu ọbara na-aga ọkwa ofu ọbara auchi m onye ka ife a ji ewute m anti ewutara gị maka na owu dị n'ụwa o wekwe mfe akpọ a na-akpọ Rita maka ya na nwanne ha nwoke bịa na-adị na mma ha niile akpọkọtaza nkịtị kwapụzie m ife melụ nkịta ka m ghọtara ebe ife melụ ike gwụrụ ọnyanụ ife ahụ a na-ekwu ịmara mụ na ndị awụ nwanne ịmara mụ na ha awụ nwanne ndị ahụ na-ahapụcha ndị ahụ ha amụ ife ha na-eme ọ bụrụ ndị isi agwa azụrụ azụ nne ha azụrụ ha zụsie ha ike ụmụ ife ha amụ ife ha na-eme Nwanneka na Nkiruka tikọtara aka wee napụ mụ na Sara oyi nwaanyị enyi anyị nwoke a na-akọ ụdị akụkọ a eche mma Nkiru chọrọ Fred so ha nwechara enyi nwoke nna ha pụcha ha mụ ife ha na-eme mbụ ndị agwa gị na ndị ahụ isi akpụ azụrụ azụ na isi akpụ azụrụ azụ mana nsogbu adịrọ akụkọ a pụọkwala n'egwu kọrọ mgbe otu o ji nne ịma na mụ na ha awụ nwanne anyị niile etokọtara n'ụlọ ịma papa ha na papa m bụ nwanne otu agụ na karod otu ahụ ka anyị dị mana nna ha bịaziere nwee lọkụ wee kpata ego maka emerie chairman ndị INEC Eastern Region anyị nyanwa na-afụkọta maka the whole Eastern Region so ebe ahụ ka o si wee bitu ego aka a na-ekwu ka a na-ekwu enyi ya ọkwa sineti ịmanụnụ ndị be anyị na ịmanụ ka ha si achị anyị nụ onye banye ọchọ ka orie ego ya na Chineke nye ya na ụmụnne otu ahụ ka o si wee kpata ego ahụ ọ gụtakwara azụ a na-ekwu bụ nke obere ya nụfụrụ ụnụ ndị anụ debe ofuru ebe ụmụ nwoke ha lụrụ kedu ife ha na-achọ achọ nwere ife a na-achọ achọ nwere ife a na-asị na ife ahụ ife ha na-achọ achọ ụgbọala ife anụ moto ha na-agba kpatara ego gbahapụ ụmụnne ya aka sọsọ nwunye na onwe na nwunye ka ha ma Nwanneka na Nkiru ha nwanne maka ha eyihodo eyi nwodotu ha ji ihe chacha ejuru ezigbo ajụjụ ịma onye amaghọ ha ama nwa maka na ha bidoro na nwa Nwanneka wụ emeri adopt ọnwa nwunye sinetọ ọnwa diọkpara nne ya so and anụkwalụ na sinetọ na papa Nwanneka gụkọrọ akwụkwọ ha wee ezigbo enyi oge papa Nwanneka mama ya na ụmụnne ndị nwoke na-agba nwụrụ na moto accident papa ya sinetọ na nwunye wee kpọrọ Nwanneka kpọrụzie wee zụwa ha nna bịa nụfụrụ ebe nwunye sinetọ na-ekwu n'okwu bịakwa okufụrụ ebe ọ na-ekwu okwu ka ife ọ na-ekwu ọ pụtasịgo nwa ofu anya nwanne m nwoke mụtalụ n'ụwa n'ife m enweghị owu ife m ahụ enye nwa
enweghị ife ọha enye ọkpọrọ ya tinye ya na ụmụ ya akwụkwọ ebe ya nwalu dị high school enwe n'Afrịka anyị ebe a ka ha kpọje nwa na ụmụ ya tinye nwanyị na anyị nwawa ụmụnne dị ihe nọkwa na-akpagharị ka ndị amaghị ife anya na-akwụgharị ka ndị ha nwakwa n'anyị nọ ife ha madụwo sinetọ na nwunye na ụmụnne di ya na ụmụnne ya ya sọsọ ndị ọma ụmụnne nwunye na ụmụ ya sọsọ ha ndị ha ma ha achọghọdị mana nsogbu adịrọ bịagofuru ka o si ewute onye ọbụla na ndị akpatara ego mana ha achọghọdị ịmanụ ha ji wee bịa obodo ha nọ na ha bịara obodo nji nwayọ n'ọlụ onwe m n'ọlụbe maka na ife a ha melu n'ụlọ ka na-ewute m ọ na-ewute m mana nsogbu adịrọ maka na onwe nka m megidoro ọnwụ na nwụma aka m eji nwayọ jee nda nso na-alachasị ha dewe ahụ na onweghị ife na-emenụ mana ife m na-eme ebumnobi onye kpata anụ maka ọnwụ na mụ nọ ha nso ha akaghị ime ife a ha mere ha akaghị isi otu agbawa m aka nalụ m enyi m nwoke nọrụ na mmiri m chaba m anya mụ na enyi m nwaanyị. Ele otu ha jikwana nwee ike nara mee dịka ihe otu nne m ọkwa enyi ha nwaanyị ekwensu ahụ a na-akpọ Nkechi nyere ọnya o nwetara enyi nwoke Amos na ihe ama na Amos na nke awụ senior constable na Scotland Yard ema onye na-ekwu ọfụma nọ ọnyanụ ịma na ha ahụ eje ebe ife adịrọ nwa wee nweta nwoke a kama ha ya akpọrọ nwoke ọgba mbọ fụ na ode kpọta ndị enyi ndị ụmụnne na-aba ndị enyi nwaanyị na-aba ha na-eme ka nwanne oge ọwụ na-efu na ha wee kwara ha wee kwakọrị ndị enyi Amos, Lawrence na Peter and Lawrence na Peter a na-agwa gị ụkwa ndị ukwu ha nwere ezigbo ọrụ n'obodo a ha wụ n'injinia na-arụ ọrụ with British Airways. Ha nọkwa nnukwu ego bịa nụfuru n'ụlọ ha chọtara ya ha ya kpọ ndị ụmụazị ya na-akpụ anụkwu na-eje na-agba nkwụ ha n'ụlọ na-ejego mee ego ha bịazie nụfuru nne m na-akọrọ m n'ụbọchị ha bịa gba nkwụ n'inweta egwu mama Lawrence na Peter na-agba iche na ụmụ Queen Elizabeth ka a bịara ịnụ nwanne m iche na ụmụ Queen Elizabeth mana nsogbu adịrọ oke ugbu anụ ha lụchara anụ gịnị ka ị chọziri ime ị na-ajụ m ife mmemme apụcha obiri n'ọnụnụ ndụ a nọ n'obiri n'ọnụnụ eleghị ị chọrọ imezina o nwere inu ndị Igbo na-atụ a sị o ji ife nwata wụ n'aka ya elu akalowi ome gịnị o wetuo ya ọ bụrụkwa ma ife m ma enweta obiri n'ọnụnụ enyi ha nwaanyị nụrụ kamgbe ọ tụọna ọ mụọna mba n'ụnụnụ na-enwetacha ife wu nke m ma hapụkwa ha otu ahụ oge ahụ ruo agwakwa ha na m wetresha aja anụ ọ bụkwa mgbe a nọ n'une na-edewe ahụ na-akpatara ego na ha nwere nke nwee enu nwaana ebe anyị nọwa obodo oyibo onye ọbụla na-agba mbọ onwe so onweghị onye na-enye m nri onwe onye na-akwụrụ m ụgwọ ụlọ mma akawa ahụhụ na m nwetakwara ife bụ nke m so kekwana ife gị nwa chọrọ ime kịta ọya ahụ ga nsogbu na ntị amazi maka na eche m na Nkiru chọrọ friend ya m jikpọ ma gị ka ị bịa nyere maka mmara n'otu a ga-eji napụta Fred n'aka Nkiru but ihe kọrọ na onweghị otu o ji chọọ Fred ihe wee kịta ha kpara ka o ji kwapụ chọrọ na ndị awụ isi akpụ mana ka ekwana ife butere gị ka ife kpatara ịma na gị na Man Friday na awụ ijekwa ka gị na Fred na-atọ and ịma na Man Friday na ndị otu ewere anya ha wee fụ Fred ọkwa ịmana ka anụ nya ka agụ si adọsa n'anụ otu onye si wee dọsa ịmana ndị awụ ndị ọjọọ ama m biko eche m na otu a ha nọ na-ezogharị maka na a na-achọgharị ha masizoke ka mụ na Fred mmebegodo anyị lụọ bifo ha ga-apụta even mgbe anyị bidoro agwa ahụ dị m karụ nwanne m maka na eche m na ọ ga-ewere m iwe mana amaghịkwanụ na ya nwa na onwe ya ọ chara na ọkụ na Friday
na-achọkwa n'otu oge ji akpọpụta m mana ịhụla n'otu ihe niile ji mgbetasịa amaghịzi m mana ihe na-eme m obiọma na-awụ na ọ na-ewute m na ahapụrụ m Fred maka Fred wee ezigbo mmadụ mmadụ ọwụhụ onye kara okenye na mụ mpere ihe ego soro onye ka ahụ enweghị ụdị onye agbaghị mbọtụ ihe omege m obiọma na ndụ Fred ga-anọ ya man Friday agaghị achụ m ya maka mụ na ya anọghị mana achọrọ m ka ihe niile na-eme ntị ya hapụtagoro m agwa ha nọọ nkụ m kwanyere m si m ji alụọ di mana ihe niile agaghị asazi ke ọnkụ nke ị na-ekwunu ọnkụ Udoka ha onye ahụ wu n'onye ike ife anyị kwuru uwe ezi mana ọkịta ka ọ gbata maka na ọgwụ na ndị anụ Udoka ọsọ ka ha ya ọsọnụ maka na nke ahụ wụkwa na aja anụ ọsọ ike gwụrụ nnọọ mana ihe eje nụchọrọ onye ọzọ nụ ekwesịrị m ime ya ọsịsọ maka na bifo ndị a ga-apụta ka m nwegodo ihe m ga-eme maka achọghị m ịgaghachi na nwoke ahụ achọghị m ịgaghachi but ama m otu m ga-eji eme but ohe m kwesịrị ime ekwesịrị m ịma ihe m ga-eme ka m ji wepụta onwe m n'ime nsogbu m nọ n'ime ya amaghị m mana ya m chọrọ ịgwa gị ntị wụ na gị na Sarah mara na ihe ọbụla m chọrọ ime jibekọta ụmụnne gị ndị ọjọọ na anyị niile ha nọ mana nọ na-apụ m nọ n'azụ nsogbu adịrọ ife mmadụ ewu na ife wu nke m owu nke m ọkwa ma ndị a asịkwa obi ha ebe ahụ m na-enweta ife owu nke m ọ ga-elu ọnụ ife ọwụ na anyị eme ka ị mara onne daalụ hinne gbalịkwanụ ka m bịa ọsịsọ ozugbo ndị m nwetara aka ozi unu na ebe a na-eche m and mommy ka she Birmingham bata so gbara bịawa so hope edote m n'ebe a especially ichie what if you hapụ ichie ọ ga-efu m ihe ka m nwetara ozi na a chọrọ ịfụ ọsọ mụnwa send ya dị telegram ozugbo mmanya ka fụkwana oge nụ ya bụ ozi anụgo m ya na-etu nwa m ọsịsọ ya kọwa mfụ na ya bụ okwu mmiri and mbọbụ enematigbo fefe isi nekwa oge nwanne nwa m nwoke kpọtara ya bụ ada nwanyị iru enwe ka iru esi wee medikọ anya mma mana ogo si na o si na ụmụ nzekwe nesi anyị nwere onye mma ụmụ nzekwe iru ga so nwezi ka mgbachi obodo oyi nwoke mụ na-egbo ezigbo tọị a na-akpụ ya ọkụdị mmadụ ọbụ a na-akpụ ya kansel Silas o si na agudu nkwọji onye nke anwụ mgbe ahụ ịnọ n'ebe akwa mpempe mgbe ọmị na-agba mbọ na-ejide gị na-agụgọ gị akwa ebe ahụ gị nọ ị ga-akọntinu na-ebisi akwa ike onye bụ ezigbo tọọ ya nwoke na egbogbo nwere ife ga ebe ifụrụ m ifu gị n'oge afọ mụ na-ejikwara akwụ akwụkwọ afọ anyị na-eje ebe a nọ abidobe obere izu afịa n'Ọnịcha anyị jee na Kalaba anyị gote ụmụ ngwa afịa na-akpọ electronics so ebuso ya nwoke ka ọ bụ oge afọ
I want to. I know some of the money. Basa. Gini sell, gini is boy. Oh, you gini had it. Oh, gini says. Oh, Macau. Mama. Chidema. Huh? Before no more one I have go. Imago. Mama come match Imam Chidema. Emma. Okay, Muna. Sadas di Mama Chidema. Okay, bina anagwa ako. Nne buto. Igbo den kapo na obere fonya e ma fo ankozo. Ka wutem maka na afefa na azu. Unwe dumado o ma lafia. So aje na Calabar. Aje wutem gwa afefa na aje. Nene. Yon kwa mo uronu ilé afẹ́ mú àwọn lé isi ìgbàkọ́ so wọ́n náà dẹ́bẹ̀ láyé nù business like ìmọ̀gọ́ fẹ́ náà gọ̀ fún ma olùzì ka ụmụ ife mfu mbọsị n'ime abalị n'ime abalị ka nọtụ na-afụ Ọmachidimma na okolobịa ime nkulu Chineke eziokwu ana mmozi nwunye onyi nwoke ana ka afọ nwa aka nrọ ọnụ so nwara si ubi nesi kedu ka nwaanyị dị etu anụ ma nwere onye njeke nụ ya na okorobịa na-eme na ife nyere m ọnụ nnọọ onyere m ọnụ ebe kwetu m na nwoke m na iwu dị onye akọla nwoke si na ife mfu ya bụ nsogbu onye nwoke si mba nọ mmụọ mma owute m kwa ọgbọ na ịma mana afọ m onye nwoke m n'anya ọ dị ka ọfụ ife na-eme m ọ na-ama agwa m ya bụ nsogbu tata ọ bụ niile ka ọ kwesịrị na-agwa ya. Thank you. One man to me need. Only find is zero. So I go. Anya froze for because some is one working. Bomb some jang. Then Kaduna. Bia kamuna ebini. Anu na Kaduna. Onyere maka. Mwete kanjebeze na London. Ana gafo. Amugonu Fred na ụmụada anyị na-abụ nwunye m dị ime Rita ọ jezi obodo ebu n'obodo ka mụziri ya ebe afọ ka nọzi nwee lụzi akụ na onye nwoke anwụgo ife wute m and nnukwu na ndị be Silas n'ebodo Ọmachidimma n'ọnyanwa bulie. Okay. So oge Silas nwụrụ imago achụpụziri nwunye maka anya na ndị befa adịghị emekọ chacha. So nwatakịrị bụ Chidimma azụrụzi ọfụma. Wow. Imago and ndị be mama Chidimma befa imago fada eme ọfụma ife nwere nwanne nwoke nnukwu na Ọnịcha na-agba ofu oge. So nwere onye Ghana wee zụọ ife wute m maka ọ bụrụ na Silas nọ ndụ na ụdị mmadụ Silas mma n'aka zụta nwatakịrị ọfụma inekwa nwatakịrị bụ ezigbo mmụọ na Ozuzu azụrụ ọfụma onye bụ kosi wute m Ozuzu bakwa n'uru ọ bara uru Ozuzu bara uru n'ịzụ mmadụ ọfụma ọ na-enwe effect na ndụ ya ma onye ahụ tolitewe onye na-eme ya nwatakịrị anụwa
but ka m jikere nnu mma na ọzụzụ bakwa n'uru but ebe ya la ezinụlọ gị nọ ezinụlọ gị nwere ndị ezigbo mmadụ o kwesịrị ugbo a ịnọ obido chenji wee mụta ụfọdụ ihe dị iche iche ga-enyere ya aka ọkụ ya ọta daalụ ọkụ ya ka obi m gbakwara eziokwu ma achọkwa anaghị m nne ka o so na-ebi ndụ ya mana anyị ji oge ịkpa nkata a ga-esi wee megbu ụmụ anyị atọ kedu ihe a na-akpa nkata nwa nọ hie eji mee ego m nyelu Tricia na nwa ya nwaanyị aka ịghọtago na onwe ihe m nara ha onwe ihe m si ha kwụghachi so gịnị meziri ha ga-eji oluo keta ha kpaba nkata ka ha ga-esi megide mụ na ụmụ m ọ dịrị ọnụ mmanụ. It's not right. Ngodo to shi dem ma mommy opi mana o si na ụmụ gị ndị nwaanyị ya la anti Nkechi na na-achọ alụ nwoke. Nene Tricia nwere ọnụ isi na ọmụmụ ndị nwaanyị. Oifoku na-achọ alụ. Oifoku but obi ruo gị n'ala because anyị ma ekpukpe ka ọ laa free. Na ma ekpukpe ka ọ laa free. Mụla Uncle Amos anyị ga-etinyere uche n'okwu a. And Uncle Amos abụla m sị m na m kwulu ụda na anya na-elegharị ebe nwa ga-esi apụta ọzọ ka ọkpa agwa ada anya ozi ya na onwe ndị bi n'obodo a biri awadọ nwa ahụ ke maka Chidimma ọ na-eche na Chidimma kwesịrị ka a na-enyochakwa Chidimma anya nọ n'ebe nwa nọ anyị ji kọmputa na-enye ya 247 trust us now. I need to piano now. We're going to talk about more because under other just urging me in short. But I need to get that tape. We know him. What quite serious so. Na chama get anything na chico. Just happen work okay. Chai. My friend, he got chair up. You know that? He got chef we hang around. Ka anyị jee nọ ka anyị gbago nọ ka anyị jee ṅụọ mmanya ọkwa ihe nche bifo a ga ṅụọ mmanya ka m gaa onye agwọtara biko ana m abịa nna ịchọkwa ka m nyụọ ụlọ ṅụrụ mmiri afọ bịa ichie ke maka onye beghị lọlọ ọ nọ n'ụzọ anafa n'anya ọnafa biko onye bịa na ọ ga-amasị m ka mụ na ya mana otego ịpụtara etu a ibu ihe n'ọlọlọ ka ọ bụ ọbịa nsọ ga na-akpagharị mana ụmụazị na-adịghịzi trọs ọkwa mbụ ha uche anyị dị ya na onwe na-agbalịkwa nwunye na-ebikwa a na-anwụkwa jaja ihe nke ọ nọ n'ụzọ ọ na-abịa so ọ ga-abịa and Igbo anyị na-ebi ọfụma ụmụaka kata n'ụwa famọdụ ụdị ndụ anyị bigo so na ụjọ atụ na gị ga-afụ ya ọ na-ajụkwa ese gị mana kamgbe anyị nọ na-akpali ụmụazị ekwe ọzọ anyị kọlịa ọfụma nsogbu ụmụaka ya nke nkịta n'ụwa ikwuru gbago ikwuru gbada ma ife uche ebuchefa na-agbaga ka mmadụ nọkọta nọ na bie ọ na-echekwa esi wee mee onye a ọkata dịziwe ego mana ọ na-adịkwa mma ka anyị tinyekwa ụmụ anyị na ekpere Chukwu na nyere ha aka mana na ọbịa ifekwa ife na-ekwu maka ọzụzụ anụ nwa kedu ife anyị ga-eme ka ndị mmadụ gwọta ya bụ ọzụzụ na ife anụ nwa anyị na-ekwu maka ọzụzụ ọmaka mana ọ dị ndị parents n'aka ndị nne na nna ọ na-abụzọ ịmụ onye ọzọ zụọlụ gị onye mụrụ site n'ụlọ gị zụba ha especially n'obodo oyibo na ọ bụghị na ịmụrụ nwa bụ isi na ịzụtakwala ya ogonye nwere efe chọọ efe zụọ nwa gị ezigbo ọzụzụ ọ bara uru kọsọ ọ bụrụ na inye ha ezigbo ọzụzụ ebe ọ bụ na ha nọ ndụ ha ga na-reflect n'ife egwu na-atụkwụfa ụmụaka kata enwezi nsọpụrụ ndị nna nwa onye na-akụziri ụmụ ha Igbo onwezi nke na-enyekwa ụmụ ha afọ Igbo
nke nwanụ zalụ ofu gbago zalụ nke nwanụ onye njezi abụghị onye njem ka akụtela anyị akụte ndị ofe mmanụ kute ndị ihe enu kute ndị ala ọ bụ ọkwanụ ka nne na nna anyị si wee mee ọ na-adị mma ije izu onye ọfụma ilu na be gị ị na-aba nwatakịrị mba ị na-aba ọzụzụ ọ bụ ọkwa na ịzụrụ ya na skuulu o jee sekọndịrị jee mahadum ọ bụ ọkwa ya bụ ọzụzụ kụziri ya ka esi esi ofe kụziri ya ka esi azụ ụlọ kụziri ya ka esi emezi omume kụziri ya ka esi enye nwoke nsọpụrụ asị di gị n'ụlọ anyị bụ ụmụ nwoke kụziri ụmụ nwoke anyị etu esi enye ụmụ anyị nsọpụrụ mba efe ga-emekwa Hey, otu si mee. Ngwanụ imeela. Ya, imeela maka ozi iziri m. Anyị ga-ekwu mgbe ọzọ nsogbu anọ. Ngwanụ ka emesịa. Elu dị ka ndụ bụ ihe ka gịnị ka m ji aka mee n'onwe m karo igbu onye m isi gburu m nnọọ were weta ige m n'isi gbagbuo m wee kpọrọ na ngama fraịde gị were ndụ m n'ụkpụrụ m ezuzuru kwe n'usoro gị maka ahụrụ m ego na ihe niile azụrụ m esoro ihe niile ahụ eleghị ha awụ elebe ha jụ ma gaga na papa ama m tinye gị na ị ga na-agba rụrụrụ n'ala ili tinye nwa gị leenụ nwa gị lee ihe niile ihe niile ịgwachara m na ihe ego ọbụla kpatara na-akpataghị n'ụzọ ziri ezi enweghị ha na-eji ya emepụta ya wụrụ na ihe kpụtara na gị ite na-agụ ọnụ ka ọ na-ale nwere na onwe m atigo onwe m na nsogbu n'ihi ego ọkwanụ ngwanụ anụrụ m ego kwụcha ụgwọ skuulu kwụọ ihe niile ele na ego onwe ihe m ji na-eme enwere ihe m ji eme skuulu na m na-ezugharị agaganụ m skuulu agaghị m aganụ skuulu adịkwa m ga egbuo makwa ihe m ga na-ezugharị kwụrụ ofe ebe m gala ebe m agara egbuo ma ma pepụ ọsọ ụjọ na-akpọ m maka ihe m tinye onwe m n'ime mana ihe mege m obiọma wụ ya kwanụsị nna m nwere ndụ ọ na-ekwadokwanụ di alụmdi mụ na Fred ọ na-ekwado alụmdi mụ na Fred maka Fred wee ezigbo mmadụ Fred nwoke re mma nwere ezigbo agwa ndị m na-ekwado okere mana ebe o si n'oche adịnụ nsogbu anụghị ma ihe obiọma na-eme mgbe ahụ Fred anụghịzi na nsogbu ọnụnweghịzi na nsogbu man Friday na ndị eke bikọta anụ m na ha apụtala na ekpebiele n'ikpe ha apụta at least mụ na Fred anụmahụ enweghịzi ihe ha ga-emepu ya enweghị ha ga-eme na ihe mekezi n'obi ọma na enweghị ha ga-emepu ya na maka mụ na ya anụghịzi nwoke ọma niile ezigọnụ m ama na-ezuzuru chụrụ ego tiga isi na-eme ihe niile ebe mma gịnị ka ị mere onwe gị ana m ịlụkwa n'ezigbo di nsogbu anọ papa ama m ebe ọbụla ị nọ na-ekpere m ekpere ka m si n'ime ihe na-apụta n'ime ya papa ka m bụrụ obi gị dị ike na ndọkwa ịdụrụ m ọdụ mana egeghị m gị ntị kara eduhie m Ndị be anyị, auditioning for our next movie, which is a lot bigger than this, is coming in August and September. We need actors, actresses, and extras of all ages. If you are Igbo and resident in England, please send us your name, contact details, and photograph on info@igboamakauk.com. Movie casts: Oluchi Wabowa as Rita, Valentine Akuzunobi Igbamaka as Uncle Amos, Ada Ikechukwu the Lioness as Mommy, Delight Amatobi as Nwaneka, Esther Nenna Akuzunobi as Nkiruka, Dixon Iheke as Nwamade, Bernadette
Kelechi Okorobosko as Nkechinyere, Chief Christian Honora Enyi of Anam as Nnanyi Ocha, Chizoba Nwago as Chidimma, Obiageriak as Trisha, and Chinedu Anonam as Fred. Some credit goes to our eminent brother, Charlie Boy. This movie was shot by Ola Hakim, edited by Esther Nnenna Akuznobe, produced by Ibomaka UK TV. Ndewo Ndebani, Udo Chiana Ndun, Kemesia.